Hello, sir. Good afternoon. I feel like he's here just to be here waiting when color here. TV camera gun, clean the camera gun, my color here. I told that a clean or chat. I told that a clean or chat if you're not ready to get out of this place. I don't want to that you're gritty here. Let my ace. That will no matter when I'm baby my hand to there and simply and when I'm baby to tat, they impulse to there and simply Nambiang roto. Nambiang will teach Shamum Coteani Lotto. Then Gabianga be wake and be maybe. Don't ever get try a yanka. Okay. The way for Nana, get a lot of the Matchmaking. No, Hemberero here. No, Hemberero here. That's someone who has your phone. No, Hemberero, I will block you here now. No, Hemberero here. Say it for the gang of man. Come now, home. Don't call here, keep it pass me with now. Aslan get on or shake lake. Up un jeme. Aslan get on or. Oh, to work in a shahow now. Even immediately far while I Oche Baba. Come on, stand there, Chileka Bagako. Even if I'm. Iru Arwala, your rapper. Iru Arwala. Not like us, say so. Gane maybe me, Ifele. Arin well. Branga Beto Arimat once. Go back, Chileka Bagako. Go back. I sing it on. Yes. Come on, stand there. Chileka Bagako. Don't Huage. When you okay, doggy. Etakusheze here, remove you. Let hot changa popular. Branga Biru Aram. Wapakana back in Shanya Mamre. Mammy Hammer no more wine there, Tago, no Hamo, Yadikuno Huneliganya. Hamo Yadikuno Huneliganya. Very immediately, it all well with you. Turn again. As I get on, as I get front now. Le front now. He call it on again when. In when. KU slate in the moche the gas school. Le front. As I get le front. This guy think I'm joking here. You think I'm playing here? You think I'm playing with you? As I get le front to this girl. Do thought each highlight. Branga Biab, come on, the one ya front. My man, I won't get China, Chadden when I had Ibrahim, Mego, Temeko, Bullet Tiki. When he Manara Manik. Oh God. Echina ke here na gym house. Oh, the madia. More like I had be. Echina ke baba gym house.
emega okwu taa lee ihe imega okwu gị akwa ka ọ bụrụ na enwere nwoke notisiri gị ngwanụ bịa lụọ di nga na ya were fonu gị deji ma oye de ha ara enweghị ike inwe hụ ara enweghị ike inwe hụ were fonu gị otu ọ dị iche amụma ịghọta bụra nga bịa onye ka ịtakọchigiri eze Oh God. Oh God. ebe isi anọnyere m Abuja. ọha ndị ọkụ n'elu bịara nga aga onye awụsa tacha gị na ahụ nga ka ebere nweta onye Igbo gị na ndị ha bada ka mmiri na-arụkọchala aba n'ime ọtọ gị na ahụ ala haji hụ ka stan ya yele okpu ya gwa bingo bịara nga Abuja pa n'ime ike gị na-ahụta ọkpụrịkpa ụkwụ nna ma ndị a bịara nga bịa ntakoshi ime eze look at this even I blush I hear again I remove you from here. Am I playing with you? Tell them they go Emara Magega with eyelashes city. Then hot fluorescent. Attire popular. Wa bingo. Branga takoshi meze. Onye na-akpụrụ n'ụgwọ room ndị unu hirecha. No be on after. Common block na ga akpụli. Branga Abuja. Nwa bọbịa ha na ndị Awụsa dị na mma. Ịdị afọ ole? I'm 37 years. Iwe onye ebe? Abia State. Ebe na-abịa? Chialango South. Aba. Ebe na-aba? Osisioma. Mvosi. Ebe na Osisioma? Mvosi. Ha? Mvosi. Awo onye ngwa. Kwa onye ngwa. Ya umoyo. Ibranga be farm ajiba. But farm na ajiba. Ega kushe sa remove you. I'm not playing with you. I'm not joking with you. I'm not joking with you. Ibranga be farm ronya. Onye mode organic cream itere here. Ihe ọ ga-agbaga ọkụ. Ihe ọ ga-agbaga ọkụ. Ihe ọ ga-elere go to get one day get take fuel. Get fuel ọrụ. One day got to organic cream eji fuel ọrụ. No te ya ga fe no. Gi nwuru ma bingo. Ite ga organic. Ekpule pant elu na. Ebe ga na-eji kpiri. Don't worry. Nigga na nna gị ndụ. Nne gị na nna gị ndụ. Ha nwụchiala. Dai, orphanage. Dọta. Ụmụnne gị ọ dị ole? 97. Ha? 97 mụ awụla. Egoro gị ego? Ka ebe ibi? Ebi m Jahi na Abuja. Gịnị ka ị na-arụ? Okay, hospitality apartments. I'm manager apartment for people. Apartment ka ị rụrụ ka ọ bụ nke onye ọzọ rụrụ? Nke onye ọzọ m na manage ndị ọzọ. And I'm not going to beauty, skincare and spa. N'otu nga ajụbeghị gị ihe ịrụ ha. Ya m jụrụ gị ka ihe ịrụ ha ga-ekwu na ị nọ into apartment. Ị nọ into beauty skincare ọhịa iji were mmanụ na ncha egbughị onwe gị egbughị m immune system gị. Echi na akpaghị aka na aga ịgbaba ga-echa m ọbara. Echi na nke ọ bụla metụrụ gị aka ga-echawa red. Nwa bingo. Onye ngwa merele ajọ gị na gị si mele trafik ya bezi na Abuja onye ngwa.
Maka go ta oya. Caro white. Fuma. Elolo ko maka amu gị na nwaanyị ibe gị mbọ. Oh. Ị nwere ihe ụmụ nwaanyị na-eji awụ n'ike? Imele nwaanyị na nwaanyị? Iji ụmụ ole? Amabem. Iji eyi pant? Once in a while. Ị ga-eyi eyi. Mba, gwa m iji eyi pant. Ti na-enweghị ike. Gwa m reason ị ga-eji eyi pant. O ji mmadụ gị na-aga ịta gị ahụcha sign of ụgụrụ n'ime ike gị. Nwoke wepụta amụ ụgụrụ ama awọ nwoke ibe m na-amụ. Washi na why? Ibera nga bịa asụgara m English. Ibera nga bịa asụgara m English. What is a pronoun? Once in a while, what is a pronoun? I don't know. Can't remember. Okay, I don't know. You can't remember. It's okay. But I know it now. Abuja babe. Nama here toy. Nama toy. So English. And when I'm bara like Ellen, we short. I want to know what is your your main reason of laughing here now. I come na kusi no they possess. I come na kusi one in there chago chuno when demon on his soon. Uno they possess. Ellen, here we short again here now. And when no get closer, metro gakanara. Bam here we short again here and just be open when here we short again now. Pronoun we here now my done down. Maneso ga sobre. Even I got sogram English, man here what is a pronoun? Gina wo keep a momele gina wo keep a momele camera down on bona WhatsApp. In the roll tag where WhatsApp. Gina she won't kick in she yana. Gana meto with yellow meto where. Gina you won't kill on your meliambo. Oh yeah, hot t-shirt get anywhere foreign girl. It were very big local champion girl. Oh yeah, hot t-shirt it's anywhere foreign girl. Iga hona ndeke no Italy na agroga na Arab country na pataga kana. Ha tene ebutele nwanyi oma. Lehi mege. I will join there kuno na like it. De oye ke wo demonic ke wo the oye ke wo aga church 10 times or ga 80 times. But like that we leave out of her, come out of her. Get here to wempu. Maybe she watching in a church or wouldn't that. Saturday, bedroom. Damn you want being going around. Damn you. Oh, didn't that? I get a church, Pastor Juma. How many of you in that body? Yeah, I said, come on, yeah, okay, maybe it's church in that church before an la dia. A galano no work attack get it for pant again. Oh. And when I'm back again, where I can shift to pant get tiramo. Atalagi di memo tombo. E kurula no zambo.
na-eri gị ọrụ enwere mgbe erigide gị ọrụ rigide gị ọrụ ga-etie chai gbara na nwaanyị enwere mgbe atagide gị etie clock it. No, sir. Mmadụ ole tarala gị? Maybe I can't remember. Maybe like 2 persons. Gbaa kamera ahụ that man batara na room ahụ nọ na ya. Gbaa kamera ahụ the man. Just turn on camera. That man batara na room ahụ achọrọ m ịhụ the man. No, I batran. Oh, the housekeeper. Okay, naanị mmadụ abụọ tarala gị. Aha ha. Mecca. Calvin. They were my boyfriend though, but we broke up. You know English, yes, sir. But the man here pro now. You won't hear. Time to breast again before. Again, you is it again? Again, you learn Queen 80. Genotype again. Yes. Huh? Yes. Blood group again. O positive. Okay. What phone number again? 070 37. Watch Italia. Watch Italia. Well, we should watch Italia. My name is the Weekend. Come on, subscribe for that place. So you can subscribe or check out. Subscribe or like ya get share ya. Awaraya bag. And watch it higher get back. You just know what ya taku shares again for what? Subscribe or for this place. 070 37 19 8853. 070 37 19 8853.